To God head word. Isi ga dị ka Ancient of Days ma dịkwa ka Rock of Ages. Onye nkụzi kpọkwa ambulance ugbu a. Ụtọ nsọ achọba gị ịnwụ. Onye nkụzi emụma. Ịjụkwa nna m amụma ọzọ nwere aka ụda nkupue gị isi. Kekwana ihe m mere onye nkụzi. Headmistress gwara m na ọ na klaasị a ka m ga-agụ. M wepụ onye nkụzi klaasị a wee kwuo na m achọrọ gị na klaasị ma. Maka nwaanyị na. Maka na ị nwere isi ọgbarigbo ya lee. Ọkwụ na-afụgo onye nkụzi a. So na klaasị m a ka e nwere isi okpu headmaster. Ọkwụ na-afụgo onye nkụzi a. Nwee isi ala ngwa head of department. Onye nkụzi emụma. Nwee isi ọchụ head of state. Ọkwụ na-afụgo onye nkụzi a. Isi ụkwụ atọ nwere na klaasị m a na-ablọk ezigbo ikuku. Ịbatalụ m na klaasị a ajọ nkụzi agụwa bụ head ward. Gịnwa bụ head ward ọnya bụ na ntị m ga-afụ anya m. Ọkwụ na-afụgo onye nkụzi a. Aka m bụ Edward ọ na-akpọ m head ward. To God head ward. Isi ga dị ka Ancient of Days ma dịkwa ka Rock of Ages. Onye nkụzi kpọkwa ambulance ugbu a. Ụtọ nsọ achọba gị ịnwụ. Ebelebe isi okpu egbunwula ma ọ bụrụ gị ọkwa kpatakpata dịka ezi ibie n'ụzọ amala ụtaba na akanwụ nke na-akpalite uzere. Eyi ọnna gị mụrụ gị ụtọ nsị ịdị igbo tik ọnna gị mụrụ gị ilu anyị tụrụ ugbu a. Kpatakpata dịka ezi ibie n'ụzọ amala ụtaba na akanwụ nke na-akpalite uzere. Tụgharịzielụ m ya na bekee. Head ward ọkwa ifugo ịlapụtagolu m.